Ngaghari iwe zuzugbe a na-eme na Nigeria, gọọmenti etiti dị nkwadobe ịbịa n'oche atụmalụ dịka ndị ngagharị iwe ka na-aga n'iru. Ọchịagha ndị Hamas bụ Ismail Haniyeh bụ onye a ga-enizi na Qatar. Cheta na Gọvanọ Chukwuma Soludo bịara ime ka ọnọdụ akụnụba Anambra steeti bụrụ ọpụrụ iche ma kwalite ndị Igbo ji hiri isi ka danyere ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze aha m bụ Ọbụmokonkwọ nụrụzie ka akụkọ ra n'uju. Ọdụ ahịa dị iche iche, ọdụ mmanụ, ọdụ nakwazi ụlọ mmemme dị iche iche na-aga n'iru na-eme ka ha si emebu n'Ọka bụ isi obodo Anambra steeti tinyekwa n'Ibo, Enugu Ukwu, Nwago, Agụlụ, Ekwulọbịa na Oko, n'agbanyeghị ngagharị iwe a na-eme n'akụkụ Naịjirịa ndị ọzọ maka ịkwụsị ajọ ọnọdụ obodo a. Onye nta akụkọ bụ Chibụzọ Obidike gagharịrị obodo dị iche iche ịmata ka ọnọdụ ya bụ ngagharị iwe si wee dị, wee fụ na ndị mmadụ na-azụrụ onwe ha afịa na-achọta ihe afọ ha ga-eri. Nụrụ akụkọ wenatara. Ka o si na-adị, ndị nta akụkọ ABS bụ ndị gara ụlọ ọba akụ mana ha hụrụ sọnsọ ndị ọrụ nchekwa ndị na-aga n'iru n'azụ. Enwero ndị ahụrụ na-eme ngagharị iwe maọbụ ebe agbakọtara na Jerome Udoji State Secretariat Ọka nakwa Federal Secretariat. ABS bụ ndị hụrụ imerime ndị na-arụ ọrụ oyibo n'ọrụ dịka ote ha si abịabukwa na mbụ. Ka ọ na-agwa ABS okwu, onye Enugu Ukwu bụ Maazị Ọnwụbiko Ọnwụmeze kwuru na ya bụ ngagharị iwe nke a na-eme iji megide ihe isi ike na steeti a nakwa imegide ọchịchị nchigbu bụ ihe dị mma ma kwuo mwute ya na imerime ndị nọ n'ahịa bụ maka agụụ dị. Ndị nke nọkwa n'ụlọ bụ ndị nke agaghị akọ akụkọ ọ bụkwa na mmara. Ibe na-egwa federal gọọmenti wa echene ka ihe emebie ka wee malirira ga-eme on daily basis. Ndị agụụ na-egbu karị ndị nwụrụ anwụ kaba ndị nọ ndụ ma ọ na gọọmenti achọọ igwe onwefe eziokwu. A na-ekwu na ife siri ike gọọmenti nwee obu okwute obu mkpume wee jego private jet at the price of 156 million naira per one two yanwa one. Onye isi ala nwee one, osote vice president nwee one. A na-ekwu na ife siri ike na agụụ na-agụgbu mmadụ. Onwe obu wefute 21 billion naira wee na renovate ụlọ alụrụ alụ ebe vice president ya ebi ọrụ mmadụ bivu na ya fama wee bata. Ya bụ akụkọ bụkwa nke dịkwa otu ahụ na Ekwulọbịa nakwa Oko. Ahịa na-agakwa ọfụma. Ụmụ akwụkwọ bụ ndị ahụrụ na-aga ebe dị iche iche na-enweghị ọgbakọ ọbụla maọbụ ngagharị iwe. Ọ kachasịkwa na Eke Ekwulọbịa nakwa Mahadum Federal Polytechnic Oko. Ọgbụ ha nja niile dị na okpuru ọchịchị Orumba North. Ka ọ na-ekwu okwu na Ekwulọbịa na Oko, onye na-agba ụgbọala tumtum bụ Maazị Chimezie Eziruọma nakwa onye Secretary General nke NANS Zone F bụ Comrade Cynthia Felix toro aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo na ihe ọma ọ na-eme na steeti a ma kwuo na ọtụtụ ndị na-azụ afịa ndị Anambra nakwa ụmụ akwụkwọ nọ n'ebe ahụ bụ ndị mara na ihe isi ike dị na steeti a mana ọ bụrụ yawa ka ha ga-eji wee na-eme ihe ngagharị iwe maọbụ imebi ihe ndị ọzọ. Ha jikwa ohere ahụ wee bee akwa na ihe nni na-etinye ego ma yọọ gọọmenti ka ha mara ka ha ga-esi wetuo aka n'inye ọtụtụ ihe n'efu nyegara ndị enwere ọka ọra ha ma kwuo na ya bụ ngagharị iwe abụrụ ụzọ ka mma a ga-eji wee gboo ọgụ a.